Ndewo na ụmụnna, ekene m unu. Daalụ. Taa m ma ewetala unu ka esi azụ ụmụaka na mba obodo oyibo. Nzụ ụmụaka sikwere ike n'ebe niile, mana ala Igbo, mana mba ofesi, mana ebe ọ nọ wee taa akpụ bụ na mba ofesi. Ha ịbụrụ nne na nna na mba ofesi, ị ga-ama ihe m na-agwa gị. Ịkpachaghị aka n'anya, nwa ga-efuneri gị, ma ọ mebineri gị, ma ọ tibe gị ihe, ma ọ bụrụ gị ike sụọ gị n'ala, kpọọlụ gị ndị eke ifu gị, ma ọ bụ ọma nsụ asụsụ gị, ọma mmasịkwa ebe o si rutu eje ofuo, ma ọ bụrụ na ị gbadoro anya. Ya bụ, anyị bụ ndị nne na nna nọ na mba ofesi, biko nụ, ka anyị gbado anya. Ama m na o siri ike, mana mma atụnye unu obere azụ unu ji gaa na-ama na-eji ụmụ unu ka fa ghara ịga out of hand, maka a sị gịnị na ọkọrọ anara akali onye kọrọ ya. Ọkọrọ tochegodi nọrụ n'enu enu ụlọ enu ma ọ bụ n'enu igwe, onye kọrọ ya na-ebe ndị wee kara ọkọrọ ya na nwa m akarịa m bụ aghụghọ, ma ọ bụ amadị ihe a ga-akpụ ya. Ịghọtago? So ihe m ma ewetala unu na mbọsị nke taa bụ ụmụaka na-asọ nri, nya bụ nri ndị Igbo. Abịa siche nri ndị Igbo, ma ọ bụ gwa abacha, ma ọ bụ sie isi ewu, ma ọ bụ mee gharịgharị, ma ọ bụ sie agidi jollof, ma ọ nke pepper soup ya, ọ sị na ọ ya lili. Ịghọtago? Ma ọ bụ gwa azụ, ma ọ mịa azụ, ọ sị na ọ ya lili nnọọ Indomie ma ọ bụ pasta ka ọ ga na-eli. Feje na-eli nri ndị ọcha nya isiche echiche nnọọ, sie ofe egusi ma onugbu dọba, fa agbarapụlụ gị sọsọ gị na di gị a na-eri. Ọ na na-eri se Indomie, Indomie, pasta, pasta, ee, ụmụ ihe ịmago, pizza, pizza, sọsọ ya. So ya na-adị mma ndị ọyara esi ike arụ ga na-ayakwu ya. Ịma na ndị ọcha na-aya pipipipi. Ị yara achọ ka ụmụ gị ya arụ, and ị ga-achọ ka fa lie nri ndị bụ unu, ka fa wee dị ka ezigbo ụmụ afọ ndị Igbo. Ịma ihe ị ga-eme ma nwa gị na-asọ nri, ọ sị na ọma nri isiche echiche, like ụnyaa abịa m sie abacha wee ịmago ghee azụ, mmịa azụ nnọọ, catfish. Ọ na-ama nga na-esiche enye ma onions na ihe niile, mbutie nnọọ wee dọba n'elu tebụl, ma di m ma ụmụ m, anyị niile a na-aṅụrị. Nke ọdụdụ nwa m a na-akpọ ọdụnze ọdụnze wee sị, "Ah, mama, I don't eat this kind of thing, man." Ya ka ọ gwakwa m mgbe na-enye anya kpụọ onye anya iwe, anya iwe na ntara afụfụ jesi chiche nri dị mma na-aṅụrị, maka asị m ka nsike nri ndị be anyị dị nyọm. Ịmaga ọgwụ m na-agụ mgbe esiti o wee buo ibu nya ka anyị rijuo onye afọ. Mgbe ile anya anya nri ya na-atọwachi isi na-atọ n'ụmị ọkpụkpụ azụ ifu ya na-eko ụracha abacha ma nye abacha ihe ọ chọrọ. Ịghọtago? So "I don't eat that kind of thing, man." Ya ka ọ gwakwana m wee bute. Ịmara ihe ọ na-alike, ibute ya dọba, juice nya mmanya ọtọ bilibili, bute ya dọba. Ịma ihe ụmụ je na-ata bread, na-ata bread, tacha bread, o wee sị jes. Wee sị ya, a onye atara abacha na azụ, ọ ya akwa na-aṅụ juice a nụ. Ndị niile tara abacha na azụ ga-aṅụ ya bụ juice. Ịghọtago? So wee je nọrọ ana, nọrọ nnọọ, ifu ka o si je nọrọ ka ọ na-alalụ ụlọ, ọ nọrọ ma elu ma ebele onye na uche a na-eme maka ọ chọrọ ịṅụ juice. Anyị na-atakwa ihe anyị ụtọ ụtọ, mụ na ụmụaka ndị ọzọ ma di m, anyị na-ata. Anyị taride ogwubagokwe, mana at least ọ ka dị, mana anyị atago half. O wee sị, "Ah, mama, achọọ m, nyekene m ihe ahụ ka nta nsị a." Kedu ihe ahụ? Ọ bụ abacha. Ngwa, saghe ọnụ. Wee nyebie n'ọnụ. Ọkwa mmadụ 7 years na-eyi isi ya. So wee nyebie n'ọnụ, wee tanye, ọsị, "Ah, ah, ah, ọ tọrọ ụtọ. Ah, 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 ọ tọrọ ụtọ, mama. Ma achọọ m mọ, biko nyere m ya, na-enye m ọsịsọ." Ha wee sị abịa jiri aka gị libezi. O wee libe ya, libie, soziere anyị na-enu chakpom chakpom ọnụ okpom onuchapụ ya, wee n'ochechezie ya, wee si juice, wee si oke, wee gbata juice na half cup nye. Ị na-agbanye ụmụ gị juice, ịgbata half ịgbajunye, maka ịmago shuga buru ibu maka children diabetes. So wee gbanye, gbanyezie ya, ọṅụọ, gbanye onye ọbụla, onye ọbụla ṅụọ. Ifugo ka esi win efa? Ifugo? Ọ bụ ihe ọjọọ ka iji gaa la. Biko nụ, ndị be anyị, ihe ọzọ sikwa ka ihe unu ebe ọbụla unu nọ, biko jisi ike bụọ unu n'afọ Igbo, ee, na-asụlụfe Igbo ebe ọbụla ị nọ na ọ ga-amụta ya. Mba niile na-asụ asụsụ fa, ọ bụ sọ ndị Igbo ụmụ anyị asụrụ asụsụ anyị, ụmụ ụmụ anyị ama nsụ. Ọ bụla ya bụ na anyị ekpochapụ agbụrụ anyị, ọma ndị mma, ọma ndịkwanụ Chineke mma. Daalụnụ. Biko na unu kwuo uche unu, nye na anyị akara ịfụnanya, ma kesakwanụ na ịna anya n'elu peji anyị ka unu hitie follow. Ka unu follow anyị mgbe niile anyị na-eme ihe, ka unu mara mma na-ewetara unu ọnọdụ ezinụlọ na ọnọdụ ụmụaka na mba ofesi ya na mba be anyị. Ndewonụ, ka emesịa. Ya dịrị anyị niile mma.